Ụmụnne m ndị Igbo ndewo unu. O nwere ihe dị ka akwụkwọ nwanjuọfịa. Ịnụtụko nya bụ ihe na ntị. Ndị nya bụ ihe jụrụ kedu ka ha si were akpa agwa. Ngwa ka anyị kọọ n'ubi onye anyị bịara. Ịbịa n'ala Igbo, o nwere ihe ndị Igbo na-akpọ akwụkwọ nwanjuọfịa. Iji wee kọwa okwu ọfụma, ọ bụrụ na ị na-aga n'ụzọ awara awara nke a na-akpọ ogbori, ya bụ ihe nwere ike jụrụ gị. Gị nwa bụ mmadụ ama mmakwa ebe ị nọ. Ị nwere ike na-agagharị ogbe ehi niile, ma ọ bụrụ onye jere ije kpa oroma n'ime ọfịa o ji eke ogiri. Ya bụ ihe nwere ike jụtụrụ ya. Ọ ga na-agagharị n'ime ọfịa ahụ. Ikekwe ọ bụrụ na ọ dị ochi jere itete nkwụ n'ụzọ. O nwere ike ọ baa n'ime ọfịa ebe ọ chọrọ ije te nkwụ. Ya bụ akwụkwọ nwanje ajụtụrụ ya. O nwere ike ọ na-agagharị n'ime ọfịa ahụ. E nwere ike o si n'ogbe bere n'ogbe ọzọ. Ikekwe ọ bụrụ onye ya bụ ihe jụrụ, o nwere ike o jere bata be gị, onye marọ ọ bata be gị. Ikekwe ọ na-akpa afa nwa eche na ọbe ya ka ọ nọ. Ikechukwu kunye m mmiri na ike agwụgo m. Ị nwere ike ị na-ene anya sị, ha ọ bụ mama Loza ihe nna afụ. Nke ọ na-akpa afa nwa ya, o jikwa anya ya na-abụ. Mana okenye nọ na ngwuruhu ga-ama na akwụkwọ nwanju ajụtụrụ na ya. Eso wee fubute ndị ya bụ ihe mere rukwuo tata. Ya bụ ife mee gị dịka mmadụ, enyeghị akọwa ọhụụ. O nwere ihe ndị Igbo na-akpọ akwụkwọ nwanju. Ọ bụrụ na ibiri wuchi ndị okenye, ha ya akọwara gị okwu a. It's just a mystery nke ọtụtụ enweghị ike ịkọwa ka ya bụ akwụkwọ si wee dị. Ọ karịrị uche nke mmadụ nghọta. O nwebekwara onye pụtanụ sị afụgo nya bụ akwụkwọ nee ka ọ dị. Ụfọdụ na-akpọ ya magic leaf. Akwụkwọ nwanju dị. Don't argue ife ịmarọ, maka na mmadụ anaghị agwọ ala tọrọ ya nụ. E nwere akwụkwọ nwanju n'ala Igbo. Ọtụtụ ndị omena ji akọwara gị ka ha na ije si wee gaa. Ndewo na ị ga-atụsara m ozi a, maka na anụta ka arụ eze bụkwanụ ya bụ na eze na-achị ọfụma. Na ikwu amarọ ọ bụ ibe ga-ezi ya. Aka mbụ nwanne gị nwoke bụ Maazị UC. Sonyesiere m ike n'ihe na-eme na ma YouTube. Tie m akara subscribe ma on your link notification bell oge ọbụla m wejere ife ozi m ka ị nwee ike ije gere ya. And also on my TikTok. Ụmụnne m, ka emesịa.